ndị be anyị ụmụnne m biko bịakwa na onwekwa ụzọ ezi ọzọ emezi ịtọrọzi ndị mmadụ nke a na-akpọ kidnapping. Na nwaanyị a unu furu ebe atọbụzi n'ala na-eti mkpu gịnị ka ọ ga-eme, ka nwa ikorobịa bịa wee gochaa ya afịa manye aka na akpa wepụta ego wee sị ego m ezuokwanụ, biko madam ka ebe a na-eme POS ọ rụọrọ ya aka, o wee sị ya biko kpọnyegodu m ofu nwa gị aka nje ka m wetazie ego nye nwaanyị. O buru ngwa afịa, nwaanyị wee sị nwa ya ngwa soro eje weta the POS. Nwatakịrị pụọ, echee nwatakịrị n'elu, chee nwatakịrị ana, nwatakịrị anachighatazi, chee ya n'elu chee ya na ofu awa ga awa ịbụọ ga awa ịtọ, chegide nwatakịrị afọ ọzọ. Nwaanyị wee kwugharịwa n'afịa niile chọwa nwa ya, ọfụghọ nwa ya, wee tibezie mkpu ọnya ụka unu fụrụ ka ọ tọgbọ n'ala ebe a jee ebe ọ rụrụ nwa ikorobịa aka maka POS, asị na onweghọ ndị bịara ebe a. Ihe a ka ọ tọgbọzi na-etizi mkpu. Ndị be anyị unu afụgo na onwezi ụzọ ha esi ha atọzi ndị mmadụ eme kidnapping. Ka anyị kpachara anya, ọkwa na ihe na-eme anyị a na-ewetara ya ndị be anyị ka ha wee na-amụrụ akọ. Ọ ihe merụ mmadụ ka anyị ji ama ihe. Ọ bụrụ na o meghọ mmadụ ma mmara ihe, biko ndị be anyị unu afụgo etu a ka esi wee jide nwa ikorobịa ụbọchị gara aga. Ọbịa gochaa gị afịa, o buru POS, o mere gị transfa. Ị ga-afụkwa transfa fụ ala atọ ọbata, ijezie n'ụlọ akụ ọ bụ na ọ bụghị ego nweghị ego bata na ọ bụ na fake alert ka o mere, ejidekwana ya. Ndị be anyị biko ka anyị kpachara anya ihe na-emezi n'ụwa ọ dị egwu. N'elu nwaanyị afụghọ ngwa afịa, nwaanyị afụghị ego ya, nwaanyị afụghọ ọnwụ ya, ka ihe ọ ga-emezi nwaanyị tọgbọrụzie na-eti mkpu. Ndị be anyị biko na anyị ga-akpachara anya, anyị ga-akpachara n'anya na ihe na-emezi n'elu ụwa nke a ọ dị egwu. Ihe na-emezi n'ụwa ọ dị egwu. O nwekwa ụbọchị m jere ịgo afịa, m chọọ ịgo afịa, transfa ekweghị aga, ejighọ m ATM kaadị m. Nsị nwaanyị ya bikonu ya kpọrụzie mmadụ ka ndị ebe ọzọ jee weta ego nye ọjụjụ wise yọọ ya n'elu yọọ ya na ana ọjụ. Mụnwa pụzie jee gbagharịa wee weta ego wee wetara ya wee bụrụ ngwa afịa m pụọ. Ka ịfụ na nwaanyị ya ama ihe, nwaanyị ya ama ihe. A sịkwa m ya kpọnye m ofu nwa ya ka njeje weta ego ọjụjụ wise. Unu afụrụ ya ka anyị na-amụrụ na akọ. Bikonu unu afụgo ka nwaanyị a si tọgbọrọ, kedu ka a ga-esi jebe ije nwa ya, kedu ebe ọ ga-achọ nwa ya, ọ maghị ihe ọ ga-eme eme, nwaanyị tọgbọrụzie na-eti mkpu. Ndị be anyị ọkwa etu a ka m nọ wee sịkwa ka m wetara ụmụ nwanne m ka anyị wee na-amụrụ ihe n'ihe mere onye ọzọ. Ndewonu ndị be anyị, bikonu gbasaa na ihe a na efere mba ụwa ka ndị mmadụ were ya wee na-amụta ihe. Bikonu ndewonu.